ndị ọnwụ mere eze ndị ejeghị eru ndị achọghị ịta ọfụ ọnụ ka ji wee bịa ụnụ ka ji wee bịa taa ndị ihere ahụ eme ihere eme ọnwụ ozu nwụrụ anwụ ihe unu na-agagharị ebu igbu nwanne unu nwoke yes igbuo nwanne gị nwoke iwe je n'usobe nwunye ya ọgụ wee chụpụ nwunye na ụmụ ya ka unu wee ribe ya ekpe ndị ihere ahụ eme ọ na-achọghị ịta ọfụ ichekwube na property nwanne gị nwoke that's why nwanne unu nwoke nwụhana unu agbaje ebe a ozugbo the next thing unu eme ebe ịchụpụ nwaanyị na nwa ya na ụmụ ha ụmụ ọ mụrụ maka agwata ha na nkụ ohu ka ha bụ isi na ọ bụ na ọha anụ ya anọ n'ọyị ka ha na-eme nwaanyị mụrụ nwanne gị nwoke ozu nkwụ mụrụ ozuzu eke isi na mistress n'ọyị ka ha na-eme nwaanyị o ji wee gbaa akwụkwọ o ji wee gbaa nkwụ some of all these people na-eme ihe abụ anwa na-egbu nwanne ha nwoke all these ndị ọnwụ mere eze some of them bụ ha na-egbu nwanne ha nwoke yes ha na-egbu ihe ha wee nwee ike jee chụpụ nwaanyị na ụmụ ya ebee ka ụnụ nọ mgbe nwanne unu nwoke na nwunye na-ata ụfụ ebee ka ụnụ nọ mgbe ha na-agba mbọ gbakọsịa mbọ ọnụ wee lụta ụlọ oruo ka nwanne unu nwoke nwụrụ ụnụ si n'ọyị ka ha na-eme ọ bụ ha nwunye ka ọ bụ awata anya na ụmụ ya na nkụ ha bụ ohu unu wee chụpụ ya let me tell you isoro na ndị na-bụ ndị ọnwụ mere eze isoro na ndị na-abụ nwanne ha nwoke nwụọ eje achụpụ nwunye ụgwọ ọrụ gị na-eche gị very soon ọ dị ọzọ again Chineke ga-eme gị ajadu ka nwunye gị testia ya marụ ka ọ na-adị ị bụrụ nwaanyị soro nwanne gị nwoke na-azụ property nwanne gị nwoke chụpụ nwunye nwanne unu nwoke Chineke ga-eme gị ajadu n'oge adịghị anya ị ga-eneta ka ọ na-adị ofe itere ị ga-eneti ya nnu ndị ejeghị elu ọ na-achọghị ịta ọfụ already made nke arụpụtara arụpụta ka na-eje na ya ọnwụ mere eze ọ ya na-akpọ ụdịrị ndị ejeghị elu mana unu ga-eneta ka ọ na-adị n'oge adịghị anya maka na chi nwaanyị ajadu ga-agbara nwaanyị ahụ ọgụ yes ọ gaghị ekwe ka ihere mee ya ọ gaghị ekwe ka ya na ụmụ ya taa ọfụ mana unu ga-eneti ya nnu unu ga-eneta ofe ahụ unu siri unu ga-eneti ya nnu gbaanụ chelo gị bụ nwaanyị na-atụzagharị soro jena emebi property jena azọ property nwanne gị nwoke echezana n'ịnụrụ di n'ịnọbe di ọ ga-abịara ụgwọ Chineke ga-eme gị ajadu gị bụ nwoke ọ ga-eme gị ajadu nwunye gị sota ọfụtakerie ineta ka ọ na-adị ọnụ kwagere nwaanyị na ụmụ ya ilo n'ọyị ka ha na-eme ọ bụgodi ọyị ya o wee mụtara ya nwa mana nwaanyị na-agbara nkwụ n'isi eme ihe n'isi ya nwụna chụpụ nwanne unu nwoke ha ga-etaba ọfụ gbaanụ chenu oge na-adị n'anya unu ga-eneti ya nnọọ ineta ka ọ na-adị maka Chineke chi nwaanyị ajadu aha alahụ ụra ọ ga-agbarụ ha ọgụ unu neta ka ọ na-adị ndị ọnwụ mere eze na-amachagharị nọ ihe je chọghị ya alụ ichekwara na property nwanne gị nwoke na ego nwanne gị nwoke ọnwụ ha na ozugbo na-amabata ọnụ na-egbu ya unu na-egbu nwanne unu nwoke ụfọdụ unu gbuo unu ebodo ị n'ọnwa egburu ya mana unu gburu ya bikọs unu na-eru ya anya ọkụ unu afọ nwanne unu nwoke n'anya ọ bụrụ na ụmụ nwoke ga-ama ihe
ha enuwere anya nke ime mmụọ mmanụ nwanne nwoke fụrụ ha n'anya nwanne nwaanyị fụrụ ha n'anya maka na ụmụnne dị kịta ihe unu tụpụtara na-alịgharị mana ihe na-asị unu gbaanụ chere ka unu ha wee na-ata nwaanyị ajadu afụ were achụpụ ya were ebode nọ ya gburu nwanne unu nwoke gbaanụ chere na nke unu na-abịa n'ihu unu ga-atakarị Job n'afọ unu eneta ka ọ na-adị akwụkwọ ka ọha n'ọnụ ka ọ dịnụ cheta na aka bụ nwaada Frankenest Ezenwaka ezigbote ada abara ukwu n'obi ada na nsọ ada nwa onye ọgaranya nwa nwụ na mma nwa were ka ọ dịnụ nọdụkwa n'ọfụma